ụmụnne m na ụmụnna m ele otu ọ nọrọ unu nwekwara chi ọnwa nọ nwa nwa mba nnọ awụchasịala nụ m eyi ụfọdụ ndị mmadụ na-awụ ihe a na-akpọ agwọ tọrọ onwe ya. Mmadụ ga-anọ ọ ga-ama nwanne ya ijide mma gị igbo gburuo n'ọkpụkpụ gị n'ụdụ ọkpụkpụ nwanne gị gbuo ya dachi ike ya da kai gị dị comfortable ụda ya atọ m ụtọ na ntị. Achọrọ m igbu oge ọnụ enweghị otu esi bịa akụ akụkọ na-enweghị onye ọ gbasatara n'ụdị dị iche. Anọ m otu nwanne anyị nwaanyị akpọ m si m nwaanyị mba nnọ mza na ihe gbasara surrogate mother ka ya nọ n'elu ya na ka ya kọsara m ihe ya na-agabiga na ihe ya chọrọ ime and ihe ya chọrọ ime na m juderele mba ụwa ma ya eme ya ọwụ ihe ọjọọ. Si nne m gaa n'ihu ya sị m na nne na nna ya mụrụ ha na-arụghị ụmụ nwaanyị isii ụmụ nwoke abụọ na ụmụ nwaanyị isii ahụ mgbe ha na-eto eto onye na mma onye ọbụla na mma nke ya, mana ya amaghị ihe mere nwanne ya nwaanyị ke toro ya direct na ya amaghị ihe mere na enweghị ihe ya na enwe otu ihe mere arụ this lady mma na obere ihe any day ya na ya na-alụ ha ọgụ ụbọchị ahụ ụka ụbọchị ahụ awa ha ọfụma na a maara ha na the family as cat and dog. To the extent papa ya jụwa sị biko emechara ka ya ga jụọ ese ihe gbasara ya na nwanne ya ka ya mara ma enweta ha shiwo nwunye dị n'ụwa ha ma jaa ma ọ n'ụwa kele ugbu a na ya amaghị ụdịrị problem bụ ihe ka na nwanne ya ahụ depụtara bụ shom na ọ na-enye nsogbu na ọ na-achọ ya okwu too much. O mechaa one day na ya chetara okwu ọnụ ya ọ gwara ya si dat na ya aga aka ya na ya enweghị ike ịka ya na ya nwere ike kara ya na ya nwa nwere ike kara ya na ịma mma karịa na ịdị intelligent na ịdị brilliant mana enweghị ike ịka ya n'elu ụwa na ihe eji mmadụ eme na enweghị ike ịka ya na otu ya esiri to ya na mmadụ ka ya esi to ya na mmụọ otu a ka ego ya ga-esikwa eto ya otu a ka ihe niile ga-esi eto ya otu a ka dịka ekwe ga-esi eto ya ya na-ele nwanne ya so nsogbu anọ na ya abụọ adogaghị ya na ọ ya etoro ya na oto ya na ihe niile na nwanne onye eze wee onye eze na ihe ya na-agwa nwanne ya nwaanyị ọ ya ka ha galitechara agba obia onye ọbụla akwụzie ada alụwa di osogo ada alụrụ gawa onye ọbụla o rute ka etoro ya n'aka ka kata ndị ọgụna ọlụọ ke ya dide ọlụga di ya na egwu ya gbara na ya gbagidere egwu nọ naanị famili ha na ndị kindred ha ma ụdịka egwu ọkwa onye bịa na ya na-achị sọ ọ pụwarala nne m gbapụ egwu na ya gbagide egwu ya gbagara ya gbagidere egwu shanala pee ọchị na-awụ na nwanne ya nwaanyị a bido chịwa ọchị gwa ya sị ụdịka egwu na ya gbaga na ọkwa dịka ya lụrụ na ọkwa ha orere ka erege na ya ga-alụ achịkwe n'ide ya chọrọ ile ya ga-alụ ya sị nsogbu a na ọ gawagodo first ọ ya ka ọ lụwakwara di na lụcha ruo mgbe ọ chọrọ iso di ya na nwanne ya nwaanyị ahụ ebege ya na onye ọbụla na-asị nkwa mmadụ nwụrụ ka ọ gị bege na ọ ya nwa bịara agụgụ nwaanyị ka ya aka ya welitere ka ya koere aka si ebe wele na ọ dị ka ọ lụ ọ gụrụ ya agụrụ onye ọbụla ehu eshiwe anya so ihe ibege wee na gị mis nsogbu na ị na-enye nwanne gị nwaanyị iche m na ọ wụrụ na ịlụga dịka ibege ọsọ onye ọbụla chịwa chịcha ya dụrụ di ya lawa ya na di ya ebiele 1 year ọmụhụ nwa ọrụ ka ha gbagharịwala n'ụlọ ọgwụ dọkịta gwa ha ihe dị involved gwa ha ihe mere na otu o siri mee ya kpọ your last born ha ya na di ya decide ya chọwa onye ga-emere ha surrogate mother. Nwanne ya nwaanyị agwa kpọwa wetara ya dị ọfa rịọ ya si ya biko na esemokwu ya dị ya nọ na ọ bụ esemokwu dịrị ihe na-eme n'etiti ụmụnne na ya biko napụta marriage ya na ya biko na ya ekwekwele ka marriage ya kọkashi na ya hụrụ di ya n'anya too much na ya biko ya elega ihe ka ya nụnụ ya sị mba na ya ga-emeli na ọ ga-akwọ ndị ga-emeli ya ụgwọ ihe enweghị ike ịgaga mụọ nwa buru ụzọ no na ya ga-emeli ya ọ gawa ebe last born ha tie gbakum nsọ ya ekwuru ya repitikwala onwe ya ọzọ biko ya nụkwa olu asha ha ebe ya nọ bido rịọwa na-arịọ ya kọsara adanne ha gwa ya sị na ihe nwanne na-emere nwanne na ọ hapụ gawa na ebe ọwụ ihe soro gị sọwụ ihe di ya ga-abịarịwa ya elu na ihe dọkịta ga-eme na lab eme ihe niile na ọ ga-emere ha nwe ihe nụdị na ọ ihe adanne ya gwara ya elega ihe ka echetacha ihe niile nwanne ya nwaanyị no mere ya sị ya ekweta tacha taa echi ya ajụ ya ekweta taa echi ya ajụ ya nwere ka ya ga-echeta ya sọ ya ajụ ọ bido rịọwa ha kwe otu ka emegidere ya ekweta ọ ya ka ya wọchashịrị anụrụ nga ana bido the process ya gwa nwanne ya nwaanyị
sọwụrụ abụọ na ha mee na ya ga-eburu ya na because ihe ka ọ hapụkwa ya mechi ya bịakwa again na ọ wụrụ abụọ ka eme ha kwụ ka eme ka ya buore na maka ọ dịbara Chukwu otu a ka esi ha akpọkolie gawa ụlọ ọgwụ arụ na ihe niile arụ na everything process everything dọkịta akpọ ya isi ya ga-abịa for itinye nwa n'afọ ya bịarute were ihe tinye ya n'afọ ya bido buwe buzoro ha nwa ha mụọrọ ha nwa ha ka ige ha ndị di nwanne ya nwaanyị ma nne di ma ụmụnne di na-enweghị onye dị aware na nwa ahụ na ọwụ ya buru ya n'afọ ya na ihe nwanne ya nwaanyị na-emewu ya mịafụ ihe n'afọ ya ese pikchọ postu ụmụnne di ma gịra na kọmentị ya na-asị wow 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 eme ose pikchọ postu eme ya ga-ewere scan result ya ọ gasị double blessing na people na ụmụnne tinye n'ekpere na ga-epost ya na WhatsApp status ya nọ otu ihe n'afọ na-aga ese onwe ya ọrụ ya vidio onwe ya jike ka nwaanyị dị ime aga onwe ya pawa onwe ya na ya nwa na-ese nwanne ya nwaanyị vidio ndị ahụ na otu a ka ụmụnne die na di echi na obi ukwu ụmụnne die nwe onye ma na ọwụ nwanne ya nwaanyị buru ụmụaka n'afọ na nwaanyị mba nnọ nza nwa ahụ na ya mụrụ nwanne ya nwaanyị nọ na-agala 4 years ọ ya ka dibịa wara ya di obodo oyibo a young man mega ọfụma aka dị mma bịawara edi na ya na ya bụ akpala for some time the guy abịawara edi ya ekwerekwenụ kpọọ nwanne ya nwaanyị nọ mgbe ya buru nwa n'afọ kọwara ya ihe niile kọrọ ya ije ya na this guy because ya filiri na nwa ya mụrụ ya na oche njelu obi ma otu o si treat ya mgbe ya nọ n'ụlọ ma gịnị na enwechi ha sere okwu ya file na o chegharịala na ọ ya maka ya kọgara ihe niile na lekwa e nwere one guy ya kọgara ihe gbasara this guy na ọtili ruo mgbe this young man ga-abịa ime iwere list nwanne ya nwaanyị ejikerekwana bịa kpọọ ụmụ ejima bịa magonu ga-emege mmemme enwe opportunity nwanne ya nwaanyị jiri gwawa die nụ ntara mgbe die this guy chọrọ ịlụ ya gwagasị ụmụ ejima ya amaka a boy and a girl very pretty ha na ha dị cute ya sọwa obere ihe all thanks to nwanne ya nwaanyị ụkwanụ nwunye na ọ ya incubator ha ya mụrụ ha na ọ bụrụ na ọwụ ya na ya anaghị inwe this opportunity ugbu a na ya nwere ọ sị the young man bịara ịlụ ya jụọ esele ihe oke nwunye ya mụrụ ya yes ọ gwa ya na ihe ọkwana ihe a na-eme secret na first thing o kwesịrị ịgwa ya na ọ nwanne ya nwaanyị buru ya na ihe ọ ebutere ọrụ na mma ya na ya abụọ the guy sị chai ọ ya ka a nara list lawa the young man akpọ ya jụọ ese nwere ihe ya nwere egwe ya si ihe dịka gịnị kwanụ ele ihe o ji ajụkwana ụdị ajụjụ a na ọmụọ na nwa before ya ele ajụjụ ahụ ọ jụrụ ajụjụ ahụ bịara so direct wee sị amụọ na nwa before na enwere condition o jiri mee na nwa awụghị nwa ya ọ sị di ya sị ya na nwaanyị kwana ya agwaghị ọ wụrụzie nwanne ya nwaanyị ọ mụrụ nwa ga-abịa gwa ya na ọ ya mụrụ ụmụ ejima lee condition o jiri mbụ so na o nwere this type of o mere ụdịrị ihe a nwa otu o si gwata wes adị ama ya mụrụ ụmụ ejima before na ihe ya chọrọ ịgwa ya wụ na di nwanne ya nwaanyị arịghị elu na ọwa IVF ka ya mere na ihe ya rụrụ ha na ọwa ọrụ surrogate mother na ọ surrogate ka e mere ha na ọ bụrụ na ihe ya ka ọ ga-eji call off this wedding no problem na ya ga-adị very glad to move on na ọ jụbekwa na onwe ya ihe kpatara nọ nwanne ya nwaanyị jiri dị na ngwa ịkọrọ ya destin instead of ya nwa na enwe mgbe o ji adabara ya na nwanne ya nwaanyị mana even at that na ya recognize nwanne ya nwaanyị asị nwanne ya mere ihe mere ya asị nwanne ya na ọ bụrụ na ọ ya ma ga-put an end to ihe a na-eme ya dị no problem na ya no wahala ọ sị ka nwoke lewe mgbe ya ka n'okwu lewe si na ọsọ IVF surrogacy yes but na ọ gịnịkwanụ ka nwanne ya nwaanyị ga-eji disclose such thing ọ ya gwawa di si na otu aka ha kemgbe ụwa ya na ọ na-amakarị aka na ọ dị jealous of her naturally from afọ na ọwụ ihe bidoro taa so na ọ gaghị aghọta na family issue na enweghị onye kwetere na the family na ya ga-emere ya datin na ya emere na that same ndụ ahụ o kwesịrị ịghọta the same ndụ ka na ya n'ime na ya ihe ya na ọwụ ihe ọbụla Chukwu wetara ya adịghị desperate na nwaanyị mba nnọ nza ya gwakwana nwanne ya nwaanyị silekwe ya nọkwala ihe o kwuru ya lekwe di ya gwazie esi ya na ya ghọtala ugbu a ka ya ghọtara na nsogbu na enwe ihe mebiri nọ ha gaa n'ihu na ya na di ya alụọla na ya ri ime ọmụmụ na ya kpọrọ nwanne ya nwaanyị so shoot ole ka ya na ọwụ
na ọtọ ya ishut gwara na ya ga-akpọ ụmụnne die. Some of those pictures ya na-ese na ọkwa chefuru na some nọ na phone ya ma mgbe ọ na-afọ ihe n'afọ na some nọ na phone ya na ya ka ji some copies of them because ya ma ihe eji jide n'ihi na ọ wụ onye ọjọọ. Na ya sevuru ha na ya ma ihe eji jide n'ihi na ọ wụ onye ọjọọ and that thing mere eji save na o mekwele na ọtọ ya ime na ya ga-akpọ ụmụnne die ji ha videos and pictures ebe ofu ejugo ihe n'afọ jikwena ha pictures ebe ya mụrụ ụmụ ejima ahụ na ya ga-agwa ha that na ọ wụghị ya nwa buru ụmụaka n'afọ na ọ ya nwa burie. Nwanne ya nwaanyị ananarịọla akpụ agbụ si ya biko na ya nwa anwa kwue na ụmụnne ndị ka ehetiri ya enweghị ụmụnne die ndị ka na-achọghị iji anya ahụ ya na ha ga-agbakwasị ụkwụ nga enweghị ha ga-ejufọ na-eme na ha ga-agwa ya emu ha ga-eme ka ọzọ ya gwa ya si na ikwuru ya gwa ya onye bịara ịlụ ya atụghị ụjọ na ihe o nwere ike imebi the marriage because na marriage ahụ emebi na ọ gwa ya one good reason ya ga-eji expect no ụmụnne m ọhịa ọsọ mgbe gbotere ọnụ na nwanne ya nwaanyị na ọ rịọkọtala mechaa kpoo di esi ya dị very sorry na ya hụtara as a member of the family na ya filiri na ọgwale this and that and that and this na nwaanyị mba nọ nza na ihe na ihe ya chọrọ ime ọgụdụ one thing ya mere nwanne ga-erute n'ọkpụkpụ kemgbe o jiri menwe kemgbe nne na nna jiri mụnye ya bụ na ya ga-eme na m jụdela ọnụ ma nwanne mmadụ kwesịrị ime nwanne ihe n'ugbo ene na onye teach ya lesson so that ka ọ mara that na mgbe niile gị na-adụ mmadụ pin atụtụkwana ya ka ọ hụ na ọ naghị atọ ụtọ na ya chọrọ ikpe nwanne ụmụnne die ma nne die ma anọ gwa ha sị na ha achọghị ikele ya na ụmụ ejima nwa ha nwoke ya eburu ha n'afọ n'ihi na nwanne ya nwaanyị ga-ebuli nwa n'afọ na ha achọghị ikpe ekele compensate ya ọfụma ka echide ebe ahụ jụwa ajụjụ ga-ebute nkọwa na nwanne ya daa n'ọrịa na ọsị ya nwa ya nwa mee ihe kene ya ala na ya finish ele this and that di nwanne ya nwaanyị kwa na-asị ya na ya chọrọ ikwu ya ga-ekwu na ya amahụ na nwunye nwere ike ịga akọrọ kọwa ihe na-enweghị onye jụrụ ya na ụtọ ọbụla echiri kọ akụkọ na ụmụaka wa ụmụ ya na ọgbasaghị ya na ihe gbasara ya na nwanne ya nwaanyị ha gawa na enwe ihe nwanne ya nwaanyị ka ga-aga kọwara onye chọrọ ịlụ nwanne ya nwaanyị na ihe ọkwụghị ahụ with consent na ekwesịghị ikwu otu ahụ na ya chọdịghị dị involved di nwanne ya nwaanyị wegara iwe karacha onye ihu na onye azụ. Ada nne ya sị na ya gaa n'ihu ga-aga kọrọ ụmụnne di ya ka emetụtụkwana ya ihe ga-afụ ya ọfụ n'ahụ na oteela o mewere onye o mere ya na-ebe onye o mere ya na-ebe sị ka emetụkwana ya ike ga-afụ ya ọfụ n'ahụ. Ụmụnne m na-anọkwa enwekwara ihe a ga-ekwu ngala m na-enweghị onye ga-asịlekwota ihe a shiri bido gị shota ahụ na-afụ ya nwanne kenụ bịara mere gị ihe a na-akwụ puku nde ihe a na-akwụ ohi ego kwụọ ego buru ibu eji akwụ ndị surrogate mother ka nwanne ṅụ mere ṅụ free of charge mere ya na obiọma wit ọbara dị sam ṅụọra ṅụ ụmụ ka ị ga-ṅụ gị ga-aga gwawazi onye bịara ịlụ ya kọwa ihe na-enwe onye jụrụ m ọ bụrụ na ọ wụghị nwoke nwere amamihe marriage a na-emebi ya bezibalo relax asịwazi nwanne sọrị ugbu a na ka gakwazi ụmụnne die ya kpagburu sheko n'ala sị mee ya nwa na ihu egbuole dis and that ụmụnne die ya ga-agụ enweghị ihe ya ga-apụta ọ gịnị nwe ihe a ụfọdụ ndị mmadụ ga-ekọ nwanne ha igbu nwanne ha mma ha egbue ya daa kpem n'ọkpọkpọ gbuchie ike nga ọ ga-afụ ya ọfụ. Ọsọ m bịa jụọ na ya gụọ kọmentị ọkara hala ndị si ya ga-akwu ọkara na ya gaji ikwu ihe ga-eme ka ya hapụ ikwu na ọ dịghị na ọ wụrụgodo ofu ihe ya metere nwanne ya. Ụmụnne m okwu ekwele kwucha m si ya nwanne m nwa ya si onye ya na chi eso ya na chi eso ebe na o mebiri nwe ihe a ga-enwekwa ihe ọ ga-enedi n'ọdịnihu wee ya na ọkọrọ sola that line wee ya na ogbubielu mmiri ji gị na ya abụọ mana ị ga-akọwa ebe ndị di ya kọwara ụmụnne di eche m na ọ dị necessary hapụ ya obere ụwa ya gawa ọ wotechi eshiri kee ya some siblings na dị like that o bidoro from Ken enweghị onye na-amahụ that story. Ụfọdụ ụmụnne ga-hate nwanne ha for no reason anya ụfụ jealousy ọ ga-enedi another day mana hapụ gawa because of die because of ụmụ ya. To me ihe a wee gbashiwa okwu move on enwe ihe ọhụrụ akọ ga-enwe ihe ọma bịara nke ọhụrụ ebega hapụ ya ka o bewe ọ ka ga-abịa ọ ga-enedi again mgbaazị gị ga-agwa ya na ọ dịzi necessary. Ụmụnne m ọhịa m gwere enwekwa ihe unu ga-atụkwasị ọ sị ya ga-agụrịrị kọmentị nwanyị mba na ya ga-akọ kọmentị ya nụ ndị na ya ga-akọ kọmentị ihe ya ga-ajọ ọsụ jọt or no and yes na ndị si ya yes na ndị si no na yes karaghala na ihe ga-eme ka ụmụnne dị hapụ ịnọ na ọ dịka no ọkarakwana na ọ wee bịa nọ ọ na-ahụ na nọ. Ụmụnne m ịkwa na okwu ọnụ eze kọmentị ya ma ọ wụrụ ihe meghe n'ime mụlọ
ụlọ niile jigecha ejige ọ ihe mmadụ na-ahụ ugbu a ọ nga ọha nọ m n'ọnụ nsọ ya gbagbotere ọnụ taa udo dịrị ọnụ